Ọgbakọ ukwu nke Diocese Awka Women Fellowship nke emere abịago na njedebe n'ebe ha kara ụka ịtụ mmamma nke akara na St. Stephen's Anglican Church Ifitedunu. Onye nọ n'isi na nya bụ ọgbakọ bụ Archbishop Ecclesiastical Province nke Niger ma bụrụ Bishop nke Diocese Awka Most Reverend Alexandra Ibezim n'ebe ọ nọ na ebe nwunye osote gọvanọ Anambra Steeti nọkwazi na nya bụ oke ihe mmemme emere. Ka anyị wetara gozi a site n'aka Amaka Chibuzokoye. Bụ ọgbakọ bụ nke isiokwu ya bụ You will eat the fruit of your labor. N'okwuchukwu ya ka Most Reverend Ibezim kwuru na ya bụ isiokwu nke ọgbakọ ahụ emepeela anya ụmụnwaanyị n'ebe Chineke nọ dịka ebe o metụtara ihe ndị ga-enyere ha aka ịga n'iru na ndụ. Most Reverend Ibezim metụtara ụfọdụ ihe njirimara ga-enyere ụmụnwaanyị aka iji wee rite erere ọrụ ha nke gụnyere onyinye amara ịrụ ọrụ nakwa ikpe ekpere ịgakwa merie ọnwụnwa dị iche iche. O kenekwere onye isi ya bụ conference Oriakụ Mata Ibezim maka ihe ndị ahụ o mepụtasịrị na ya bụ ọgbakọ ma gwakwa ya ka ọ gaa n'iru mee ka ọkụ ahụ na-enwu. Amara na-ekwe David nkwa na ọ ga-abịa eze ọgụgido ya mgbe ị na-ekwu maka fruit of your labor ihe na-ayọ ike ihe na-ayọ the power in order to confront and destroy every Goliath that want to stop you from becoming what God want you to be. Ka ọ na-ekwu okwu dịka a kachara ya bụ ụka, onye president nke Women's Ministry Province of the Niger nakwa Diocese nke Awka Oriakụ Mata Ibezim kenere Chineke maka ebere ya n'ebe ha nọ ma tokwa etu ndị Ifitedunu si wee nabata ha. N'akụkụ nke ya, nwunye onye Deputy Governor nke steeti a Lady Oluchi Ibezim gwara ụmụnwaanyị ka ha gbaa mbọ na-etinye ndị ọrụ gọọmenti n'ekpere ha. Onye host vicar Reverend Canon Charles Chukwura kenere Chineke maka inye ha amara iji wee chịkọba ya bụ mmemme nke ha ga-eji wee zisaa ozi ọma nke Kraịst n'obodo Ifitedunu. Iyinye Oriakụ Patience Uchemefu na uwe dịka onye profile mother nakwa mmadụ 18 ndị ọzọ edubara dịka ndị Mothers of Faith bụ ihe emepụtara na ya bụ mmemme. Ịwa achịcha inye ekene nke ndị ụmụnwaanyị ahụ nyere nakwa ụmụnwaanyị sitere Holy Trinity Church Ifitenibo bụ ndị ga-achịkọba nke afọ na-abịa abịa bụ ihe ndị ọzọ ga-emere na ya bụ mmemme.